nke bụ eziokwu bụ na otu anyị si wee nọ n'ụwa ịghọtago ọ dị egwu ụwa ndị onwere onye na-echele ibie ọkụghọtago that's why eji aga ọ bụrụ na gị na ụwa na-anọ ịghọtago ibe gị na ibe na-eme onwere onye ga-enotisi gị onye gata ọ gafere ịghọtago ọdụka gasị na ị nara eme exist ọdụka gasị na ịbụrụ mmadụ ka ewu bikos na ọkụ aka enwubere na saịdị gị ọkụghọtago mana mgbe ọkụ bido onwube mgbe ibe bido mebe ọkụghọtago ibe mmiri mgbe Chineke chetara gị ọkụghọtago ịfụ na pipụlụ ịvụ na ngwele ịvụ na anụ ọfịa ga-ama na ịnụ ya ịghọtago okwu ma abụrụ gịnị okwu ma abụrụ nke ọbụla ịmụ ị na-eme ijisi ike na ya ọkụghọtago ịdakwa na mba ịnekwana anya n'azụ ọkụghọtago ịdụkwana confuse mana akụkụ na-abụ ine n'anya jos tido tapado wechili na-eme ibe ị na-eme ịghọtago na mgbe wenata mgbe ọkụ ebido nwube na saịdị